Hello. Yes, unu nwa nke a mụ ahịa. Igwesi na-alụ na bank. Yes, ọkwa ndị kitchen ka m na-akpọ. Okay, m na-akpọ gị from room 103. Room 103. Ka ihe onwe na kitchen ahụ. Okay, o nwere rice. Rice adị okay. White rice and stew. Okay, ọ dị ya. Confirm. Nwane ka esiti ya tinye rice, itinye stew, anụ ewu ebu adị sharp, ka ịghọtago gbasiri ike. Then you wete coke na mmiri. Ọ ya dị 2 portion. Nke m na nke my girlfriend. Ofu portion bụ ego one? 9,500. Maka ofu 9595. So na ha na-abụ ya bụzi ego one? 19. Okay, ha na-abịa bụzi 19,000. Choro maka one plate of rice na coke na anụ 19,000. Ngwa dị eme gụpụ ofu anụ na ya. Idobe coke, dobe mmiri. Ịmana coke sugar dị too much. Dobekwuo mmiri. Ọ na-adị mgbe ericha nri ozugbo anwụọ mmiri. Asị na ericha nri after 30 minutes anwụzie mmiri. Oke ya bụ 88,000. 88,000 ya bụ 16,000. Bịa ahụ chelugodo. Ịwetakwa ndịrị rice m na-ekwu. Ihe a normal white rice, normal rice na ịmara adazi eri foreign rice or local rice. Ka asị na agarara ọnụ. Ndị a na-ere 15 naira. Normal rice ọ ya agba mata esinye mmiri ọkụ saa the rice wunye dị mmiri ọkụ. Ọ mee ka ọ na-asụnite ekupukwe sapụ ya tinyekwe ọ wee tazie mmiri. Ndịrị rice ya with normal stew ịmaka stew, tomato stew now. Tomato stew aya gbata not all your buy also iti ya your bass or meshi iti ma tomato ma crayfish ma curry ma normal stew now that have with that white rice bụ 8,000 ka unu na-ele ya na hotel unu. So ha bụ 16,000. Choro so nye gị 16,000 ka ibute nsọ plate na abụ rice na abụ buy gịnị yeah 16 don't worry ebutezi na hapụzie esi buy gịnị so choro ya njide 16,000 gote nni sọsọ ndị ya eri kịta ego na-ebu full bag of rice. Ọ bụla ọkọ ka isi I said, come on, you see, Pascal, I'm going to go to abacha keta abacha iso. Chebe, chọ ndị na-eme ihe. Ya nwere 16,000 go egi sọsọ nni 16,000. Ya ka chebe anya onwe nwanyị na-ele abacha na mgbada ebe enyi. Ọ bụla abacha na-agụ gị, mgbe ihe ebu ọnụ chere ntacha pụta.